ji ọra mma Igbo na-azụ mba niile Igbo onwe m nyanyị mgbe ọbụla ncheta na Igbo onwe m obi na-atọ m sarị ọ dị mma. Tupu na-agara n'iru na-agwa anụ isiokwu anyị ji maka ya bịa n'ụbọchị nke taata, unu ma na mgbe ọbụla anyị nọ ebe a ọtụtụ ihe anyị na-ewetara unu bụ ka ihe na-emegasị n'obodo anyị si aga n'iru. Onwe ebe ọzọ anyị na-ewetara unu ya na-abụrụ n'ebe n'isi mbido TV ka anyị si na-ewetara unu ihe omume nke ụbọchị nke taa. Igbo kwuru okwu si gịnị na ihe mere mbụ mee abụọ awụọla gịnị. Omenala ka anyị ji maka ya bịa n'ụbọchị nke taata ịkọwatara gị ka o si wee dị anyị n'obi. Isiokwu anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taata wee bụrụ gịnị? Kedu ihe mere na ụmụ nwaanyị anaghị azọ ọkwa SUG president, onyeisi SUG na Mahadum? Unu afụgo ka o si wee dị. Mana tupu m na-aga n'iru na-akọwatara unu ka o si wee dị anyị n'uju n'ụbọchị nke taata, aga m asị gị, o nwere ọrụ ị na-arụ ọ dị gị n'anya ka ndị mmadụ amabeghị maka ya bụ ife ị na-eme? Enwere ihe ị na-emepụta? Ịbụ nwoke na-emepụta ihe, ịbụ nwaanyị na-arụpụta ihe, ọ dị gị n'anya ka ndị mmadụ amabeghị maka ya bụ ife? Ọ bụkwanụ maka ndị mmadụ ịma maka ya bụ ife, mana ndị mmadụ ịbịa sonyere gị, tụnyere gị na ya bụ ife ị na-eme ka iwe ike nweta ego. Echegbuzina onwe gị, o nwere ebe ọzọ ị ga-enweta ya bụ ife na-abụrọ n'ebe isi mbido TV, ebe anyị ga-ahazi ihe kọwarụ gị ka o si wee dị, ebe anyị ga-eme ka ọtụtụ ndị gbara gburugburu mata maka ihe abụghị ị na-eme, ya bụ ihe ị na-eregasị na ụwa dum. Tupu m na-aga n'iru na-akọwapụtara unu okwu anyị ji maka ya bịa n'ụbọchị nke taata, aga m eme ka mara ihe a na-akpọ SUG president, ya mmadụ ịbụ SUG president. Kọwara unu ihe a na-akpọ SUG, otu na-afụ maka ọdịmma ụmụ akwụkwọ na mahadum. Ọ bụkwanụ sọsọ ịfụ maka ọdịmma ụmụ akwụkwọ na mahadum. SUG gọọmenti na-enyekwara aka ịma ka ụmụ akwụkwọ na ndị nkụzi si emekọrịta gbasara agụmakwụkwọ ha, ya na ndị otu na-ahụ maka ya bụ mahadum si emekọrịta gbasara gịnị agụmakwụkwọ ha. Mana abịazie na SUG gọọmenti a na-ekwu maka ya, enwere onye isi na-enyere aka ahazi ihe niile ụmụ akwụkwọ na-eme, ga-enyere aka zigere ndị ozi, ndị na-achị ha ozi si a na-ekwe ebe ụmụ akwụkwọ na-aga mperi. Mana ndị onye na-afụ maka ihe anụwa ka anyị chọrọ ịma, ọ ga-adị mma nwaanyị ịfụ maka onye isi anụwa ka ọ ga-adị mma nwoke ịbụ onye isi SUG president? Tupu m na-aga n'iru na-akọwapụtara unu ka o si wee dị, ana m asị gị ka anyị gaa obere ezumike tupu anyị na-achịta ezumike anyị na-aga nkọwara unu uru ọ dị na nwoke maọbụ nwaanyị ga-abụ emenwu ya bụ ife, kọwakwaziere unu onye ọ dị n'aka ime ya bụ ife. Anyị ga-ajụkwa ọtụtụ ndị ajụjụ gbasara ihe ha chere maka ihe gbasara nka, maka na ka anyị si ekwu na uche gị abụghịkwa na uche mmadụ, abịazie n'aka nke ọzọ uche mmadụ abịaghịkwa na uche gị. Anyị ga-aga obere ezumike, anyị na-achịta ezumike anyị na-aga anyị gwa unu ka o si wee dị n'uju. Mana tupu anyị gaa obere ezumike ịnwe obere mmiri, anyị ga-ewere egwu anụnwa ọ ga-abụ ị na-agba ya obi wee dị gị mma wee dosiri gị. Ya bụ egwu wee bụrụ gịnị? Egwu nwa amadi Humble Smith na Rude Boy ego nke a na-akpọ Report My Case. Ga-enye bụ egwu n'uju anyị na Igbo dị ọra mma, anyị na-achịtego obere ezumike anyị ga-ama m na ịgbarụsiri ya bụ egwu nke ọma. Ọ dị mma ọ bụ na ọkịta na-esonyere anyị n'ihe omume nke ụbọchị nke taata. Ịbịa n'oge ya were oche nọrọ ana, maka na okwu anyị ji maka ya bịa n'ụbọchị nke taata bụ ezigbo okwu ọ ga-abụ ịnụ ịkọrọ ndị agbata obi gị ka o si wee gaa. Ọ dị mma okwu anyị na-enebanye anya n'ụbọchị nke taata bụ nke anyị kwubu mana anyị ka ga-ekwu ya bụ gịnị? Kedu ihe mere na ụmụ nwaanyị anaghị azọ ọkwa SUG na mahadum? Unu afụgo ka o si wee dị. Kedu ihe mere na ụmụ nwaanyị anaghị azọ ọkwa SUG na mahadum? Ọ bụ egwu? Ọ bụ na ha enwero ezi nkwado na-ebute ya bụ ife? Anyị ga-enebanye anya ka o si wee dị. Mana abịa n'aka nke ụmụ nwoke, enwere ọtụtụ ihe mere ụmụ nwoke ji asị na ha tozuru etozu ịbụ SUG president na mahadum. Ihe dịka ezi nkwado. Anyị ma na anyị n'anya ka o si wee dị n'ala anyị bụ Naịjirịa ugbu a, na abịa na ịzọ ihe ọchịchị, ụmụ nwoke na-adịpụta nwee ezi nkwado na ha ga-emenwu ya bụ ife wee kwado. A ga-enwe ndị ga-akwado ha si na ihe dị otu a ka ha ga-emenwu. Ọ bịa na nkwado a na-enebanye anya na ego a ga-eji wee kwado ha. Ọ bụ ọnụsọ mmadụ inwe ndị ga-enyere gị aka si n'ọgụ a ga-azọ ya bụ ife, mana ị nwere ego a ga-eji wee kwado gị. Enwee ihe mgbagwoju ụkwụ
nwere ego a ga-eji wee sị na oge nwa bụ ihe tozuru etozu iwere onye bụ ọkwa onyeisi na SUG. Mana n'anya n'aka nke ọzọ ụmụ nwaanyị ụfọdụ ọbọkwa nna ha enwere onye bụ ego, mana ihe na-eso akwachi ụmụ nwaanyị azụ bụ maka na enwere ọnọdụ enwere ike tinye ha si na ha agaghị emenwu ihe dị otu a. O nwere mgbe o nwere ike ọ bụrụ ndị nkụzi ga-asị gị na ịma mmenwu ihe dị otu a, nwere ike ọ bụrụ nwata akwụkwọ ibe gị ga-asị gị na ịma mmenwu ihe dị otu a. Mana abịa n'aka nke ụmụ nwoke na-ejikere nya ifu na nwoke jikere ejike pụtasị na n'ezie na ya ga-emenwu ya bụ ife. Abịa n'aka nke ọzọ ụmụ nwoke jikesi ọfụma si na ha ga-agba mbọ fụ na ha jisiri ike wee bụrụ gịnị SUG president na mahadum. Kedu ihe mere ha na-eji enwe ezi nkwado na ha ga-emenwu ya bụ ife? Oge ụfọdụ tupu ebido ibinye aka ka a mara onye ga-abụ ya bụ SUG president na mahadum, ọtụtụ ndị ga-asị ha enyi gaa n'iru na ha ga-akwado gị. Ọtụtụ ndị ma ụmụ nwaanyị ga-akwado nwoke hapụ nwaanyị si na ọ na-azọ ya bụ ihe maka na ha nwere olileanya na ya bụ nwoke ga-emerụ ha ihe ha na-atụrụ n'anya. Enwekwara ọtụtụ ihe ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị ama mmenwu na mahadum. Ịma na dịka anyị si akọwata, anyị asịrọ na nwaanyị agaghị emenwu ya bụ ife, mana anyị na-enebanye anya kedu ihe ahụ nwoke ga-eme nwaanyị ama mmenwu. Mana ama m na ụmụ nwaanyị ga-asị na ha ga-emenwu ya bụ ife. Nwaanyị ga-emenwu ya bụ ife mana o nwere ihe nwoke ga-eme nwekwu ihe ya bụ nwaanyị ga-eme. Nwoke ga-enyere aka fụ na mgbe ọbụla a sịrị na ụgwọ akwụkwọ etinyego ego, ọ dịarụ nwoke ịfụ jekwuru ndị na otu na-afụ maka ya bụ mahadum si ha nikwa ihe ha kwesịrị ike ime ka afụ na ebenatara ego ụgwọ akwụkwọ nke a na-akwụ na ya bụ mahadum. Ọ dịrị ụmụ nwoke ịtụkwa ana chee n'ime onwe ha si kedu ihe ha ga-eme maka ọganiru nke ya bụ mahadum. Mana abịa na nwaanyị ga-emenwunu ya bụ ife, mana enwere ihe a na-enyecha nwaanyị ya na olu bekee ka ntinye n'olu bekee condition a na-enye nwaanyị. Abịa na nzukọ ha ga-ezukọ, a ga-asị otu na-afụ maka ya bụ mahadum, ọ bụ na ndị nwoke na-afụ maka ya bụ otu na-afụ maka ya bụ mahadum, ọ ga-asị ha ka ime ihe dị otu a ma bịa kpọwa okwu afa mana nke anyị ji wee bụrụ mmadụ. Anyị mana o nwere ọtụtụ ihe ụmụ nwaanyị na-abagasị n'ime maka gịnị ka ha fụ na ọganiru mahadum gara n'iru. Ọ dị mma dịka isi wee fụ na ụmụ nwoke nwere ọtụtụ ihe ha ga-eme wee gbanarịa nka, mana ụmụ nwaanyị nwere ihe ha ga-eme mekarịsịa mana ha ma gbanarị ihe. Ka o si wee dị ịma na anyị na-ekwu na uche mmadụ abụrụ uche gị abụkwa na uche mmadụ. Anyị ga-aga ka anyị mara ihe ndị mmadụ nwere ike ikwu gbasara ihe dị otu maka na anyị abụ ihe bụ ezigbo ihe mwute na ụmụ nwaanyị ga-akwado kpebie n'ime obi ha si na ha chọrọ ịzọ ya bụ SUG president, onye isi na-afụ maka SUG na mahadum. Abịazie ha nwere ezi nkwado enweghị ezi nkwado na-esi ebute nka, mana ọ ga-adị mma ka nwaanyị menwe onye bụ ife. Ọnya ka anyị ji maka ya bịa n'ụbọchị nke tata. Anyị ga-aga ka anyị jụọ ọtụtụ ndị gbasara ya, mana tupu anyị gaa n'iru ịma na dịka nsi bụ unu n'oge anwụli a anyị nọ n'ime bụ oge anwụli anyị hazigoro ahazi. Anyị na-ewetara unu ọtụtụ ihe ndị na-emegasị n'ala anyị, na-akọrọ gị akụkọ maka ndị ama amagasị ihe na-emecha na ndụ ha. Enwere nwaada Igbo amụrụ ọfụma. Nwaada Igbo a bụ nwaada Igbo soro wee zọọ BBN Naija nke afọ gara aga. Ya nwaada Igbo wee bụrụ onye a na-akpọ Alex. Mgbosi emere ncheta ọmụmụ ya ka ndị fụrụ ya n'anya. Ya ịma na mgbe ọbụla a na-eme ncheta ọmụmụ mmadụ, enwere ndị na-afụgasị gị n'anya ga-ewetara gị onyinye dị iche iche. Onwe ndị ga-ewetara gị ọ bụrụ ekwentị, wetara gị ihe dị ọzọ. Mana ka o si wee dị mgbosi echetara ọmụmụ ya ka ndị mmadụ butere ụgbọala, ya ndị fụrụ ya n'anya butere ya ụgbọala 2018 Range Rover ka ebutere nwaada anyị. Mana dịka o si wee dị, nwaada anụwa siri ka o mee gịnị ka ọ nabata nya bụ ife n'ọnwụ n'obi aṅụrị wee nabatasịa nya bụ ife. Mana ịmagonu ka o si wee dị n'obodo anyị, o nwere ihe mere ama nwe asịrị wee dịara ya ka ebutesi nya bụ ife. Nwaada anụwa wee nwee obi aṅụrị si na ofugo n'ihe ndị mmadụ mere ya, n'ezie na ndị mmadụ fụrụ ya n'anya. Mana emezie gịnị o were maka ihe ndị mmadụ na-ekwu na ndị mmadụ sịrị na o mere gịnị na ihe ya bụ ife buterie na o jeje goo ya goterie ndị mmadụ na ndị o gotere ya bunye ndị enyi ya si ya ka ebutere ya ka ọ bụrụ ihe ọ ga-egosi ụwa na ndị enyi ya butere ya.
nya bụ ihe wee mee gịnị o wee mee ya o wee hapụ nya bụ moto ebute ụgbọala ebute si gịnị na ọma nnazi ha ụgbọala ọ dị mma ọ na-adị mma na mgbe ọbụla mmadụ wetara gị onyinye pụrụ iche tụmadụ mgbe ọbụla a na-eme ncheta ọmụmụ gị nabata nya bụ ife n'obi aṅụrị na uju n'agbanyeghị ihe ndị mmadụ na-ekwu maka na o werugo ka ndị mmadụ ọnụ ndị mmadụ sonye n'ihe ndị mmadụ na-ekwu wee sị gịnị na ọma nnabata nya bụ ife egotere ya nke kwesịrị na o kwesịrị ike iwere obi aṅụrị wee webata nya bụ ihe unu afụgonu ka o si wee dị na mgbe ọbụla mmadụ wetara gị onyinye ọbụna dị ka onye bụ onyinye si wee dị obere onyinye nke nnukwu ya were obi aṅụrị were obi ụtọ wee nabata nya bụ ife egene ntị na ihe ndị mmadụ na-ekwu ọ dị mma unu afụgo ka o si wee dị anyị na-aga n'iru na-asị unu kedu ihe mere na gịnị mere ụmụ nwaanyị anaghị azọ ọkwa SUG president na mahadum ugbu a anyị ga-aga ka anyị mara ihe ọtụtụ ndị nwere ike ikwu gbasara ihe dị ụtọ maka na ama m na ihe ndị mmadụ bụ n'obi nya enwere ụmụ nwaanyị gasị gị gịnị na ha chọrọ ịbụ nya bụ ife na kedu ihe mere na ha ma mbụ nya bụ ife na sinye ha olileanya na ha ga-emenwu nya bụ ife na ihe ọbụla nwoke ga-eme na nwaanyị ga-eme ọ dị mma ka anyị gaa kịta ka anyị gaa n'ọgbọ ka anyị mara ihe ndị mmadụ nwere ike ikwu gbasara ya anyị na-achite anyị na-akọkwara unu ka o si wee dịrị anyị n'ọnụ n'ụbọchị nke taata agakwa n'ebe ọbụla anyị na-achite ọ ga-adị mma ka ụmụ nwaanyị bụrụ SUG president amakwa m onwe nụkwa school na awụrọkwa for the election for the post asị m na ịmanụ ndị Igbo a na-alaiki ime ihe ụmụ nwoke ka mma ụmụ nwoke ka mma bụ ama alaikikwa ka ụmụ nwaanyị na-enwekwa the position so that isi nga na-emekwa encourage political leaders ịma na school ka ihe ndị a na-ebido ụmụ nwaanyị bido nwee political position ụta ahụ ha bakwa na community ha emekwa ọfụma Igbo dị ọra mma unu afụgonu ka o si wee dị unu afụgo ka m si wee gwụ na uche gị abụghị uche mmadụ abụghịkwa na uche gị unu afụgo ka ọtụtụ ndị si wee kwuo ọkachasị ụmụ nwaanyị ha sịrị gịnị mbanụ ọ gaghị eme ya bụ ife na tupu amụọ ha na ha na-anụ na SUG president na mahadum na-abụ nwoke sinyekana ha nye ha ohere ime ya bụ ife ka ha mekana na ihe ọbụla nwoke ga-emenwu na ha bụ nwaanyị ga-emenwu kedu ihe ha mere ha ji wee kwuo nka ha si na ha tozuru etozu maka na oge ụfọdụ ị ga-afụ nwaanyị tozuru etozu o ego ka ndị be ha na-enwero ọ na ndị fụrụ ya n'anya enweghị ego ha sị gị gịnị na ha ga-ejiri ego ọ bụrụ so otu asọ mmiri ha nwere n'ọnụ ha ga-eji ya bụ ife wee nweta ọkwa onyeisi SUG na mahadum ha sikwara gịnị na ha ga-eme ihe ọbụla ụmụ nwoke na-eme wee nweta nka ịma na dịka o si wee dị o nwere akụkọ nnọọ n'afọ anwụrụ ọkụ n'afọ gasị anwụrụ ọkụ n'ebe niile ya nakwa n'ebe n'igwe ọlọrọ ọhụrụ ya akụkọ wee bụrụ gịnị ka ndị kọstọm sevis si wee gbuo nwa amadi a na-amaghị ihe o mere ya bụ ife wee bụrụ gịnị a sị na dịka akụkọ si wee dị dịka ndị derede dịka ndị fụrụ ya bụ ife si wee kwuo sịrị gịnị na ọ gbagburu ya bụ nwa amadi n'ihi ihe ha na-amarọ maka ya mana ọtụtụ ndị si na ọ gbagburu ya maka $15,000 mana ihe anyị na-ajụ ewee bụrụ gịnị ndị kọstọm ọfisa abịa n'aka nke ha sịrị gịnị na ha gbagburie n'ihi na ha marọ mgbe ha ji wee gbọọ ya bụ mgbọ egbe wee gbagbuo ya bụ nwa amadi n'ihi na o nwere ihe a na-azọgasị mere ha ji wee gbaa ya bụ egbe wee gbagbuo nwa amadi anọ ihe ọbụla a na-akọzi kịta bụ gịnị akụkọ maka na onye nwụrụ anwụgo anyị wee na-asị ọ dị mma na ndị kọstọm ọfisa ga-eburu nnọọ egbe wee kwụrụ n'ụzọ ọ bụ na ọ dị mma ka ha buru egbe kwụrụ n'ụzọ kedu mgbe ha kwesịrị ike ịdị na-agbanya bụ egbe ọ bụ ha nọgide fụ na mmadụ na-akọ ọnụ gbasara ihe na-enwere isi agbapụ mgbọ a na-ekwukwe maka ya bụ mgbọ na-agbagbu mmadụ mana ha si n'aka nke ha na ha agbapụgo onye abụ mgbọ wee gbuo nwa amadi a na-amaghị ihe ome a na-amaghị ihe o ji n'aka na ome o wee bụrụ gịnị na ndị kọstọm ọfisa ndị otu na-afụ maka ya bụ ife ga-akaba arụ fụ na tupu ebunye ndị anụnwa egbe a ga-ama na ndị a na-ebunye egbe ọ bụ ndị isi dị mma ndị mara mgbe eji agba egbe ndị mara mgbe eji maka na ọ bụgodu na o nwere okwu na-aga n'iru o nwere ihe ha na-eme enwere ihe ọnụ mmiri okwu mmadụ ga-ekwu ga-eme
asọ okwu mmadụ ga-ekwu ga-eme ịkwụsanya bụ ife ị na-eme ọ bụrụ nke ịbịa gbawa egbe wee gbagbuo nwa amadi nke a sị na o mere gịnị na o si mba ofesi wee bata ya bụ na nwa amadi a bụ onye nwụrụ anwụ ọ ga-aka arụ maka ndị otu na-afụ maka ya bụ kọstọm ọfisa ga-adọ ha ndụmọdụ ka ha mara mgbe ha ji agba mgbe egbe anọ ka ha ghara igbukwana onye ọzọ ọ dị mma echefukwana na anyị ka na-agwa gị maka ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taata nke anyị na-agbado ụkwụ na ya na-asị gị gịnị ọ ga-adị mma ka nwaanyị bụrụ SUG president ka ọ ga-adị mma ka nwoke ịbụ ya bụ SUG president anyị ga-agwa gị kịta ihe mere na ụmụ nwaanyị ama mmenwu ya bụ ife ịma na ya enebaga anya sị gị nekwe ihe ụmụ nwoke na-eme fụ na ya bụ SUG na-aga n'iru na mahadum mana kịta anyị ga-agwa gị ihe mkpọbi ụkwụ ụmụ nwaanyị na-enwegasị ma ha bụrụ ya bụ ife ya ọ bụ na ha bụrụ ya bụ ife nekwe ihe mkpọbi ụkwụ ha ga-emegasị ụmụ nwoke n'aka nke ha na-enwe mkpọbi ụkwụ mana enwere ụzọ ha si agbanarị ya bụ mkpọbi ụkwụ mana abịa na nke nwaanyị ha ga-enwe ya bụ mkpọbi ụkwụ mana gịnị mere enwere ụzọ ha ga-esi wee menarịa ya bụ mkpọbi ụkwụ nke dịka ibe ya wee bụrụ gịnị na nwaanyị ịchị SUG na mahadum ọ ga-eme ya ka enwere ọtụtụ ihe ndị nkụzi ga na-agwa ya ihe na-adịrọ mma ka o mee nke na-abịa n'aka nke o ji aka na ọmamenwu ya bụ ihe mana o jirigo maka ihe ụjọ mgbe ụjọ bara onye ahụ arụ mgbe a sịrị ya ma ihe dị otu a ma ihe dị otu a mana ọ bụ na o merọ ya asị ya na ọ bụ na o mere ya na ọ ga-apụ na anya bụ mahadum ma asị ya na ihe dị otu a ka a ga-eme ya ifugoro na ụjọ so n'ihe na-eme na ụmụ nwaanyị agaghị achịnwu otu SUG na mahadum ihe dị ka ibe ya abụkwa gịnị abịa n'ego ego a na-ekwu maka ya kedu ndị ka nwee ego ụmụ nwoke ka ewepụta ego ka ụmụ nwaanyị ka ewepụta ego n'ihe dị otu a ka anyị na-agbado okwu kịta na-asị gị na ego enwere ike ọ bụ na nwaanyị enwere ụmụ nwaanyị na-enwe ezi nkwado nya ego na-esekwe na-eme ihe mmadụ ga-enwe ezi nkwado mana mgbe nwaanyị na-enweghị ezi nkwado onweghị ezi nkwado nwere ndị ụmụ nwaanyị ibe ya ga-abịa tụnyere ya mbọsị a na-ebinye aka n'akwụkwọ enwere ụmụ nwoke nwere ike sị ka ha tụnyere ya mana ụmụ nwaanyị ibe ha ndị mwute ndị ga-asị mba kekwenye ọ na-aga eme kedu ọ ga-achinwu ha anyị ọmanchinwu anyị na ha ma ọma mmenwu ya bụ ife ụmụ nwaanyị ga-abịa sị ya na ma nyere ya aka ọ bụ na onweghị ezi nkwado ọmanchinwu SUG na mahadum mana onye nwe ezi nkwado ọ ga-achinwu ya bụ ife ọzọ dịka ibe ya wee bụrụ gịnị na ụmụ nwaanyị ibe anyị na-eso akwatu ụmụ nwaanyị na-asị na ha ga-achinwu na mahadum kedu ka nke a si eme mgbe nwaanyị bịara na-agwa onye gịnị ya na-azọ ya bụ ife nwoke gịnị ya na-azọ ya bụ ife si ya nekwe na nwaanyị agaghị emenwu ya bụ ife nekwe na nwaanyị enwero ezi nkwado nwoke ahụ ya na ya na-azọ ya bụ ife ga kọrọ ndị ọzọ gwa ihe mere na ha ga-ahapụ onye ahụ ha ga-ebinyere aka onye ahụ ha ga-atụnyere ka ọ bụrụ SUG president ka ọ bụziara ya bụ ihe ya bụ na ụmụ nwaanyị ibe anyị na-esokwu eme ka gịnị mee ka ya bụ nwaanyị ghara ịzọ na otu SUG president na mahadum ọzọ dịka ibe ya wee bụrụ gịnị ndị mụrụ anyị ndị na-akwado anyị mgbe ị bụ nwaanyị chọrọ ịzọ otu SUG president na mahadum ndị mụrụ gị ga-asị gị mba maka na gịnị na ihe onye ruru oge abụrụ ịwọ njọ mana ịma mmenwu ya bụ ife maka na ụmụ nwoke bụ ndị tozuru etozu ga-eme ya ihe bụ ndụmọdụ a na-adụnya bụ nwaanyị n'anya mgbe a dụwara gị ndụmọdụ si gị ga-aga na n'iru ọ bụ na ị bụrụ onye nwere ezi nkwado ọ bụ na ị bụrụ onye nwere olileanya na onwe gị na ị ga-emenwu ya bụ ife o nwere ihe megide ka ị gaa n'iru ha kpuchigo gị azụ si gị gịnị ga-emene ya bụ ife ọzọ dịka ibe ya wee bụrụ gịnị ọ ga-eme ka nwaanyị ghara ịgụcha agụcha na mahadum maka na isi na ị ga-abụ SUG president na mahadum mgbe a ga-agwa gị ihe ọtụtụ ndị a ga-agwa gị a ga-enugesi gị aka ọ ga-eme gị ị ga-ahapụkwuru ya bụ mahadum wee gbapụrụ ụmụ nwoke ọsọ mana abịa n'aka nke m ga-asị gị na o kwesịrị ka nwaanyị zọọ ya bụ ife o kwesịrị ka nwoke nye nwaanyị ohere o kwesịrị ka ndị otu na-afụ maka ya bụ mahadum nye nwaanyị ohere n'ihi na ihe nwaanyị ga-eme buru ibu dị ọtụtụ maka na mgbe nwaanyị pụtara si na ọ ga-azọ ya bụ ife nwaanyị ahụ ga-eme ọfụma mekarịa mana dịka o si wee dị n'ala anyị bụ Naịjirịa ugbu a anyị mana ka o si adị na ka mgbe a na-asị na kedu onye ga-achị ala anyị kedu onye ga-achị nwoke
nwaanyị nke pụtara apụta ga-nachi azụ maka gịnị? Ọ maka egwu, ọ maka ezi nkwado. Ọ ga-adị mma maka na enwere mgbe gara aga na Uniben nwaanyị pụtara si na ọ ga-azọ nya bụ ihe, nwaanyị azọgide nya bụ ife, mechaa wee bụrụ onye ama ama bụ SUG president na Uniben. Ọ dị n'akụkọ kwuru maka ya sị gịnị, ewepụtara ya n'igwe ọlọrọ ọhụrụ si n'ikwe na nwaanyị n'ime ndị niile zọrọ nya bụ ihe, n'ime ndị nwoke zọrọ nya bụ ihe, nwaanyị pụtara bụrụ gịnị onye bụ SUG president na nya bụ mahadum. Ifugonu ka o si wee dị na o nwere ihe nwoke mere nwaanyị na-agaghị eme ma o nwee gịnị ezi nkwado. Maka ama na ọtụtụ ndị ga-asị okwugo na nwaanyị ga-emenwu ya bụ SUG president, ọ sị na nwoke ga-emenwu ya, mana nwaanyị nwee ezi nkwado. N'ezie nwaanyị ga-emenwu ya bụ ife maka na o nwere ihe nwoke mere nwaanyị agaghị enwe ma o nwee gịnị ezi nkwado. Ọ dị mma, anyị ga-akọkwara unu akụkọ ọzọ n'afọ ọhụrụ ọkụ n'igwe ọlọrọ ọhụrụ. Ịma na mgbe ọbụla anyị na-ebe ihe anyị na-enebanye anya maka ihe ndị na-emegasị na mahadum, mana o nwere akụkọ n'afọ anwụrụ ọkụ. Ya bụ akụkọ wee bụrụ gịnị na nwatakịrị nwaada Igbo busiri nwa mụọ nwa, tutu ime mụọ nwa busie nwa anụnwa 9 months, mụọ nwa bụ nwa buru ya buse na ebe na-eshi ishi na gọta ebe na-eshi ishi. Ya bụ nwa wee nwụọ. Mgbe ndị mmadụ fụrụ nke a wee tie mkpu sị kedu ihe ya ji wee mere? Ọ nne mụrụ nwa anụnwa, kedu ka nwaanyị ga-esi, nwa agbọghọ ga-esi busie nwa ya 9 good months, busie nwa 9 good months, ya bụ nwa buru nwa busa n'ebe det, ebe ndị na-awụfu ahịhịa na-awụfu ahịhịa. Ya bụ ife ọ dị mma na nwaanyị ga-eme ihe dị otu a. Ihe anyị na-ekwu maka ya wee bụrụ gịnị, ndị nne na nna ndị na-afụ maka nkwado ụmụ agbọghọ ga-enyere aka duo ụmụ agbọghọ ndụmọdụ. O nwere ụzọ ị na-eje na-adịrọ mma, kwụsịnata ya. Ọ dịrọ mma nwa agbọghọ ịbụ ị kwesịrị ike iburu nwa tutu ime ihe na-etozuru etozu nke na anụrụ ga-anụ ịmụọ nwa. Mana onwezie ka nke a si wee dị, maka oge ụfọdụ nwee ike nke a na-eme na-amaghị ama. Onwe ka nke a si wee dị, e nwere ọtụtụ ụzọ ị ga-esi wee mee ya bụ nwatakịrị. O nwere ọtụtụ ihe ị ga-eme. Ikuri akụsa maka ndị na-afụ maka na-elekọta ụmụaka anya, ịkụsa ya ebe ahụ ị na-aga kwamgbe na maka ya bụ nwatakịrị si wee mee. Ihe a bụ obi mwute tiara anyị, tiakwaziara ụmụaka na-etolite maka na ụmụaka na-etolite ga-na anya sị na ya bụ ife adịrọ mma. Ọ dịrọ mma na nwa agbọghọ ga-amụcha nwa kuru nwa ya kụsị n'ebe a na-ekpofu afịfịa. Ọ dịrọ mma. Nke a na-afụ ezigbo anwụrụ ọkụ n'igwe ọlọrọ ọhụrụ nke mere na Ebere na Anambra steeti. A na-enebere nya bụ ife anya sị kedu onye mere ihe dị otu maka na nwa amụrụ amụ anwụgo. Ọ dị mma, aka m na-aga n'iru na-agwa unu ka o si wee dị n'ụbọchị nke tata. Echefukwana na ọ bụ n'ebe n'isi mbido TV ka anyị ewetala unu ihe obi ụtọ nke ụbọchị nke tata. Anyị ga-agakwa obere ezumike, anyị na-achite anyị wee kọwara gị ndụmọdụ dị na okwu anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke tata, kọwazikwara gị na o nwere ajimaka na ị ga-amụta otu maọbụ ihe abụọ. Anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke tata, mana tupu m na-aga n'iru ka anyị gaa obere ezumike, anyị na-achite anyị kọwara gị ka o si wee dị. Ọ dị mma, unu afụgonu ka o si wee dị n'ugbo anyị na-akwazi gịnị kwarapụ, mana tupu anyị na-akwarapụ eji m n'aka na ịmụtago otu maọbụ ihe abụọ nke anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke tata. Wee na-asị gị gịnị ịma dịka anyị si wee nebe anya okwu anyị nebere anya n'ụbọchị nke tata. Okwu bụ gịnị, kedu ihe mere na ụmụ nwaanyị anaghị abụ SUG president na mahadum? Ihe a na-akpọ ya na olu anyị nke anyị na WhatsApp Onyeisi SUG na mahadum. Anyị nebara anya na mkpọbị okwu ụmụ nwaanyị na-enwegasị gbasara ihe dị otu a, nebekwa anya na mkpọbị okwu ụmụ nwoke na-enegasị gbasara ihe dị otu a. Mana dịka o si wee dị, ya bụ mkpọbị okwu na-enwe n'ihe mmadụ ga-enwe wee gbanarịa ya. Abịa n'aka nke ụmụ nwaanyị, ha nwere ihe a ga-eme wee gbanarị anya bụ mkpọbị okwu. Mana na ama m na eji m n'aka na ụmụ nwoke ga-asị gị gịnị, kedu ihe ọ na-ekwu, kedu nke bụ na nwaanyị ga-abụrụ SUG president na mahadum na ọnwa nchịnwụ ya bụ mahadum. Mana dịka o si wee dị n'ala anyị ugbu a, ekwesịrị nye ụmụ nwaanyị ohere imenwu ya bụ ife, maka na mgbe e nyere nwaanyị ohere ịbụ SUG president, eji m n'aka na ọ ga-eme ka ọtụtụ ihe ndị gaa n'iru.
maka na ebekwa n'aka nke ụmụ nwaanyị tozuru etozu nya ifuba anyị ụmụ nwaanyị ọ na-abụ ha sị gị na otu a ka ọ ga-esi wee dị o wee ji ona mana abịa n'aka nke ụmụ nwoke ihe nji wee sị gị na nya ụmụ nwoke na-emenwu nya bụ ife maka na o nwere oge ụfọdụ ụmụ nwoke ga-asị gị otu a ka ha chọrọ ka ihe wee gara and ha kwu ha anaghị ona osi ona ahụ wee gaa mana nwaanyị bịazi ikwu nya bụ ife newe ya anya nke o ji wee bụrụ nwaanyị na kedu ka a ga-esi wee mee ihe ọ chọrọ ikwu ụmụ nwaanyị chọgodi ka ha si ka o mee nya bụ ife ụmụ nwoke ga-asị mba na ha ma nkwenye n'ihe o kwuru mana ọ ga-adị mma ka enye nwaanyị ohere ka o mee nya bụ ife mgbe e nyere nwaanyị ohere ime ichi otu SUG na mahadum ọ ga-enyere aka enwe ihe mgbanwe dị iche iche n'ezie mgbanwe dị iche iche ga-adị na ya bụ mahadum nwaanyị ga-enyere aka akwụsa gịnị aka azụ nwaanyị ga-enyere aka akwụsa mpụ na aghụghọ dị iche iche a na-emegasị na mahadum maka na nwaanyị ga-asị gị mba ọ chọghị aka azụ mana abịa n'ịgụ akwụkwọ nwaanyị ga-enye aka fụ na ụmụ akwụkwọ niile na-agụ akwụkwọ fụ na akwụsara aka azụ abịa na ederesi ule ine anya mgbe ọbụla enenesiri ule ụmụ nwaanyị na-aka eme ọfụma na ya bụ ule ama m na ụmụ nwoke ebe ọbụla ha nọ kịta ha ga-asị nọghachi na ụmụ nwaanyị adịghị eme ọfụma n'ule mana eziokwu ụmụ nwaanyị kacha eme ọfụma n'ule nya ụmụ nwaanyị ga-enyere aka fụ na mgbe ọbụla enenesiri ule ma tupu a na-akwado inene ule na ha ga-afụ ka ndị mmadụ si agụ akwụkwọ ya ga-enyere aka fụ na ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ na-esonye n'ihe dị iche iche ezigbo ihe a na-eme na mahadum ụmụ nwaanyị ga-enyekwara aka kwụsị otu nzuzo na mahadum ụmụ nwaanyị ga-enyere aka kwụsị ndị na-emegasị ihe otu dị iche iche maka na ịma ndị na-anwụ ọkachasị ọgwụ ike abịa na ndị na-anwụ ọgwụ ike na mahadum nke ndị a ga-akpọ aha ụmụ nwoke ọ ka ịfụ na ụmụ nwoke si ebute gịnị ihe dị iche iche na-adịrọ mma na mahadum mana mgbe nwaanyị nọrọ na ya bụ oche si na ọ ga-abụ onye isi na-afụ maka SUG ọ ga-ekwu otu ọ si wee dị ga-enwe na ndị na-akwado ịgasị n'otu a ka ha chọrọ ka ọ dị na ọmame gị ama na-anwụzi ọgwụ ike ịfụ ya akwụsị inwe ọgwụ ike ya na nwaanyị ga-enyere aka fụ na ihe dị otu a kwụsara na mahadum abịa n'aka nke ọzọ nwaanyị ga-enyekwara aka fụ na ụmụ nwaanyị ndị ọ na-abụ ha gụgide mahadum ha pụọ si na ha chọrọ ịnụ di ha ga-enyere aka fụ na nke a kwụsara maka na mgbe ị fụrụ ezigbo nwaanyị ịmara ihe ọ chọrọ inweta n'ụwa ga-adụ ndị mmadụ ndụmọdụ si ya emekwana ihe a na ọ bụrụ ihe ga-aga n'iru na ọ bụrụ ihe ga-enyere gị aka ọ ga-eme gịnị ịkwụsa ya bụ ife ya bụ na ọ ga-adị mma nwaanyị ịnọ na ya bụ oche maka na ọ ga-agbanwe ọtụtụ ihe na mahadum ọ ga-eme ka ihe na-adịrọ mma dị mma mekwazie ka ndị nkụzi ụmụ nwoke mana enwe ndị nkụzi ụmụ nwoke ọ na-abụ mgbe ọbụla ha fụrụ nwaanyị ha sị nwaanyị na-ekwe ihe ị ga-eme tupu ị gafere n'ule nke ị na-enene mana mgbe nwaanyị nọ n'oche ga-abịa tie iwu si na n'ọfụgo na ihe akụ ndị nkụzi ụmụ nwoke na-eme tupu nwaanyị agafee n'ule o lere mgbe ọ ga-etinye abụ iwu wepụta ya n'iru ọra wepụta ya n'ihu ndị nkụzi na-afụ maka ya bụ mahadum si na ihe dị otu a ga-akwụsa ya bụ ihe ebe mana nwoke ịhapụ nwoke ọchịchị anụwa n'aka ọ dịrọ mma maka na ya bụ ife ya bụ mpụ na awọ ga na-aga n'iru ya bụ akwamiko ga na-aga n'iru ọgwụ ike ga na-aga n'iru ya na ihe ndị ọzọ dị iche iche a ga na-emesi ga na-aga n'iru ọ ga-adị mma na nwaanyị nwere ya bụ ohere ime ya bụ ọtụtụ ihe maka na ọ ga-enyere aka ihe dị iche iche na-adịrọ mma akwụsị na ya bụ mahadum ọ na-afụgonu ka nsi wee kwuo ya n'ụbọchị nke taata ekwesịrị etozuru m etozu kwesị na ama m eji m n'aka na ịmụtago ọtụtụ ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taata nya ọ bụla o nwere nwaanyị mara ezi nwaanyị ọgbọkwa nwaanyị ọbụla enwe nwaanyị ịfụrụ na ya bụ nwaanyị kwụsịrị ike na ọ ga-emenwu ihe dị mma gwa ya bụ nwaanyị ya gaa n'oge nweta ya bụ ife nyere ya aka ụmụ nwaanyị nyere ụmụ nwaanyị ibu n'aka ebe a ka ọ na-akazi njọ maka na ụmụ nwaanyị ama m ime na ụmụ nwaanyị adịghị enyere nwaanyị ibe ha aka nwaanyị kwado nwaanyị ibe gị maka na mgbe ọ bụrụ onye isi na-afụ maka SUG na mahadum ahụ nọ ọ ga-enyere gị aka nyekwazi aka gbanwee ọtụtụ ihe ndị na-eme na anya bụ gịnị na anya bụ mahadum ụnụ afụgo ka o si wee dị n'ụbọchị nke taata eji m n'aka na ịmụtago otu maọbụ ihe abụọ anyị ji maka ya bịa n'ụbọchị nke taata na-asị gị dịka m si wee kwuo na mbụ o nwere ihe dị iche iche ị na-eme ọ dị gị n'anya ka ụwa dum
amabeghị maka ya bụ ife ị na-eme ichegbugo onwe gị si kedu ka ndị mmadụ ga-esi mara maka ya bụ ihe ị na-eme ị na-azụ ahịa ịbụ nwoke na-azụ ahịa ị na-arụpụta ihe dị iche iche ị na-akwa akwa enwere ihe ị na-ere ebe ọbụla ị nọ ịchọ ka ndị mmadụ mara maka ya bụ ife ị na-eme ịchọ ka ndị mmadụ tinyere gị maka ya bụ ife ị na-eme nne nna echegbuzi n'onwe gị isi mbido TV bụ ekwusi ọgwụ ebe ga-enyere gị aka hazie ya bụ ife ị na-eme kpokọnata ya ọnụ gwa ndị mmadụ ka o si wee dị nke ọ ga-abụ emesịa ndị mmadụ abịa na-atụnyere gị na ya bụ ife ị na-eme kedu ka ị ga-esi wee mee nka sonyere anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị abịa na Facebook isi mbido TV abịa na Instagram ụka bụ n'ebe isi mbido TV abịa na YouTube ebe ị ga-enene ya bụ ihe n'uju site na mbido ruo na ngwụcha ọ ka bụ n'ebe youtube.com/isimbidotv sonyekwara anyị na webụsaịtị anyị nke bụ ebe www.isimbidotv ọ dị mma echefukwana na ọ bụ mụnwa bụ Nwaada Chiamaka Ọdụm wetara gị ihe omume nke ụbọchị nke tata wee na-asị gị n'izuụka ọzọ na-abịa sonyere anyị n'ihe omume nke ụbọchị nke tata maka na anyị ga-ewetara gị ihe obi ụtọ na-emegasị n'ala anyị bụ